Ọchịchị nwa zuru onye mma onye ka ya lachi ihe dị mma ojeme na adịghị eche dị nwa. Ihu na ndụ otu na-eche ekpe ekpere. Ihu na ndụ otu na-ekpe ekpere na-eme ọpịpịa ọchị ya biko ọkọchị ya ka elu ka ala ya kọkwala n'ahụ. Ya kpata na ihe ike eji eje mmiri n'ọkọchị. Asị m ịbụ nwa na-enwe aka ji ya na-emetụtara mgbe eji m ego bụ oge ugbu a. Orele! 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 Achị ụlọ adọwala n'omeni. Ihe ụfọdụ na-enwe ọtụtụ. Ah, biko e nwere okwu m chọrọ ikwu biko biko ka anyị na-eje ihe a biko ihe anyị ji ewe ije udo anyị achọghị ihe mmechasị anyị anaghị emechasị ihe ihe anyị na-emeji ume ihe ka anyị na-emeji biko ka anyị na-eje ihe achọghịkwa m ka anyị pụọ anyị jee ọkọrọcha ka anyị jee bumokwu na ụka n'ụzọ biko ihe anyị jeje steeti ahịa anyị jechaa ahịa anyị lalụkwo n'udo bịa nwee ihe ndịkọrịta nwunye na nwunye biko kwenu biko ka achọrọkwa ka achọrọkwa anyị achọrọkwa anyị gbakasị ma n'ụzọ biko anyị chọrọkwa ka mmadụ chema mmadụ ihe biko kwenu ihe anyị ji ewu udo na ọṅụ udo na ọṅụ ka anyị ji ala nna alụkwa ihe nna biko kwenu mgbanụ nkejianụ.